Menu no say so no. Una I pass go in the donate here mo. Oga. Biko kan futa go di o. Omo ko ina azu o. No problem. No one no chim biko. Anako biko yen one no chim kan jozi. No problem. Onna bia o. No problem, sir. Good afternoon. Biko, on a machine in that lolo. I wouldn't be a banker. Oh, what you? I'm not a banker. Halfway kick him. Oh, Sorry. sorry for yourself. Hey. Kedizi? Ebe ka nkwu na oga anyị. Ị nọchie m ụzọ. Ebe one ka ị nọ? Ị jụrụ ajụkwuru mmadụ n'azụ. O nwere ekwe ka mgbe m bịa. Nwere ekwe. Ị ka ajụ na-ajụ na-asị m. Ị nọrọ ebe mgbe m bịa. Chelu, sa. Ọrụ m kwụ n'azụ. O nwere onye kwụ m n'azụ. So Obinigwe bụ onye kwụ m n'azụ. Mmadụ nke ụwa pụrụ ịkwụ m n'azụ. Obinigwe bụ onye kwụ m n'azụ. Na nwere onye kwụ n'azụ. Enwere m anya n'azụ isi m eji mara onye kwụ m n'azụ. Onye akpasịna m iwe na taa bụ ụka biko. This man anaghị ekwu eziokwu. Ọrụ m sị ka m fụta ebe mgbe m bịa. Mma agbachikwa ya o. Ọ dị na ayala. Adịghị ka Bịa na-egekwanụ m ntị. Ị na-agbajikwa mmadụ ebe a. Problem unu nye nwe bụ ọbara mmadụ ịgbasa m ebe a. Nwa onye ọbara ịgbasa m ebe a mụ na nwa dị enwe problem. Ọkụ ụnụ nwa konzum la aja ndị anya mmabala konzum n'ebe a. This man anaghị ekwu eziokwu. Onye ụka nọ Nna melukwu na-arụ o. ihe melu anya. Ọbara mmadụ agbasakwana m ebe a. Mụ na ekwu problem o. Ọ dị na ayala. Brother mee ka m widoro ego chalụ ndị omeke ome a n'ụzọ. Ọ bịara agwa mmadụ eziokwu.